Ọhaneze Igbo mụrụ nze mmụọ ọzọ ọnwa unu nwoke bụ Igwe Credo na-ekwu ọnụ eji wee malụ mbem. Eteki my time tata nwa bụ Tuesday, anọ m medical leave. Wee take my time wee baa na my laptop wee na-agụ comment ndị mmadụ concerning all the posts I have made about Evangelist Ebuka Obi. Amara m ife unu na-aghọta m as mana ihe ọbụla ị na-aghọta m as dere gị na Chukwu. Ọ dị na akpa akwụkwọ o. One thing mma bụ nke bụ eziokwu ka m ga na-ekwu. Mụ nwa Igwe Credo nwanda. And yara eti m iwe. Nsịarị ya asị yara eti m iwe, ngwa eziokwu yara eti m iwe, so ọ ka m mma na ngwa eziokwu ebe ọwụ na nnọ ndị happy. Evangelist Ebuka Obi unu kpụ n'ọnụ is our brother. Nwere ihe m na-achọ n'aka ya. Ọ mara m ya personally. Nwere ihe m na-achọ n'aka ya. Mana nke bụ eziokwu bụ so many people na-agba Evangelist Ebuka Obi mgba, anara agba Ebuka Obi mgba na va fight for Christianity and the paganism. Ha na-agba ya mgba because na afro dollar n'aka nwa otenkwụ. Kedu iwe o ji wee bụrụ nwa otenkwụ ka apụta na ministry ya wee nye 3 billion? Kedu ihe o ji wee bụrụ nwa otenkwụ ka Chukwu ji alụ ọlụ crowd dị etu anụ anọlụ? O nwere ofu ihe nchọrọ ịgwa Christians. Ibe nchọrọ ịgwa Christians. Nya Christian members so agba Ebuka Obi mgba ma ndị reverend sister ma ndị father iwe nchi igwu no. For as long as na Ebuka Obi na convert souls for the Christian race and for Christ, onye wu the general overseer of the Christianity race, you people are supposed to be happy. Mgbe nnọkọta arapụ ụka wee banye n'ọdịnala, anara m ese akwa ọkụ na-akwanyere akwa ọkụ na-ekwu maka akwa ọkụ because na ọ na-akwụ m ụgwọ. Akwa anara enye m shishi. Ihe akwa na-emewu nduru nwa m chọta ya, o nwee ike onye nwa m 100,000. Nwa mbem n'iru akwa ọbụọ m 200,000, 150,000, 300,000. Ụwodo oge ọkpụ ime ebuni nsị a na mma akpụ ebuni na ọkpụ ime ebuni. I like it my craft. Ọ bụrụ na akwa na-akwụ m ụgwọ ka nje na-ekwu maka ya na social media. So I believe that na even ji wee na-akwa ịla akwa is because na abata m na social media. Ọ na so many people is fighting against the young man. Kedu iwe ji agbali ya mgba maka na afụ dollar n'aka nwa otenkwụ? A na-ajụ kedu iwe o ji wụrụ this boy? Kedu iwe o ji wụrụ obele nwa? Na ọka awụ na onye ọcha ma ọ na ọka awụ na onye tatụrụ isi na mmiri bụ dibịa anụ asị na ana Igbo anya na-eme ọdịnala asị na nya bụ dibịa wee megide lụọ ụlọ elu mgbawa moto dị iche iche wee megide ọgazierie. So n'ime nji akwado support Ebuka Obi at this point in time is because na so many people hold committee nnọkọ ọnụ si na this boy na anyị eji ọnụ kwuridi ekwugbuo onye mana ọ dịrọ possible. Onye Chukwu gọzila agọzi na eze ka ọ bụ mmadụ afọ ebe a na-emegide mmadụ mechie ọnụ. That is me. Mgbe abịa ka emegide akwa ọkụ a native doctor na social media, I stood by him. N'anya fụ na a na-emegide Ebuka Obi. Kedu ibe o ji wụlọ Ebuka nwa Obi nwa anọzi Obi? That is why I'm standing for him. Ọwụrụ because na nwụ nwanne Jesus ma deputy Jesus. Ọ na Credo akwụsị ime njọ na ma akwụsị na onwezi na mụ dị asọ na ndụ adịmasọ nwụ 100% ma ọ na-atọ ya amụ this and that. Ebuka Obi na-emelu onwe ya ihe. Ọ sị na ụka ka ọ ya eje na-emelu onwe ya ministry ọ na-agazili Chukwu gọzie nye. Anointing ya na-abawanye. The more you talk about him, the more ọ na-afụ gogo. Ọ fụchalava ncha okwu chelava ncha iburu ya n'isi.
I will time you ejije build by yourself. Obuno ordinana ka ị na-eme. You promote ordinana. Who maka ordinana. Show where people love. Convert people into ordinana. I will time na attack onye n'ọlụ onwe na-eme nke. O nwere even gwalụ somebody dị against the ministry of Ebuka Obi West ya. Negodu crowd nọ na nga ọkpala. Kemgbe o jide ike ya nọ na Facebook bido mbọsị ya. Wee kwugide okwu, tamugide. The whole people nọ na nga ọkpala. I will photo Ebuka Obi as a bad person. West ya no nwere ibe akwụkwọ nsọ ndị ụka kwu sị, even if the people I created as human beings cannot worship me, I will turn the stones to worship me. If truly na iwe na mmụọ Ebuka Obi na serve the true living God ka Ebuka Obi na serve, my brother and my sister, there is nothing you can ever do that will make Ebuka Obi to stop growing in grace. Ejimo onwe m wee mal as a point of contact. So many people that came into my life thought that it was because of them that God is blessing me. Njilaka nkwupuwa n'ọkụ. And up till now, God is still blessing me. The kingdom of God will suffer violence in my case. My case will be different. The anointing of the Holy Ghost. The anointing of God will carry amalu. Chimu, muomu. Ofojimu. Oji chukwu olisebulu wamado. Bu igwe kredo nwande. We saloko. Kalisia ka odibu. Mwebulu kalisia. So I believe now that same God that is already proving my enemies wrong. Mandi nguli isi igwe kredo no cha Lagos akita onalu na village. Igwe kredo we gbalide mbo we kwuo ugbo duplex. Borrow a landlord of a duplex na Asaba Delta State in one of the most expensive estate in Asaba Delta State. Well furnished, fully furnished. And I made to a couple he dey play the show. Hakochanya ngolu munye moto. Worth 6 million naira golu munye moto. 2 weeks after Kansiche. 2 months after Kansiche. Police custody nata. Hakochanya nwoke gbala na tura. Hakochanya na kwikwa people n'ọkụ by entertainment. Hakochanya nzifu mmadụ na-abụ obodo oyibo, Turkey and Alabama. Hakochanya nwoke nwa na-asala ọkụ. Hakochanya add more 5 children into my scholarship scheme. Mwe wele we malụ na Chukwu na-eme eze na ọ bụrụ mmadụ. Onye Chukwu gọziri agọzi na eze ka ọ bụ. Imekwenu mani nwanne m ni na-eme na nkịtị. Rapu na Ebuka Obi nya zaa oku nya na chie kali. Rapu na akwa oku nya zaa oku nya na chie kali. Onye pata ụwa achọ ime dibịa rapu na ya zaa oku nya na chie kali. Mana ọkịka na-ese. Ọkịka na-ese okwu. Ọ bụrụ na ndị Christians bido fụwa ndị ọdịnala n'anya, you can easily convert Christians. You can easily convert ndị ọdịnala to Christianity. Ọ bụrụ na ndị ọdịnala bido fụwa ndị Christians n'anya, you can easily convert a Christian into ordinary. That is practical natural love. Anyị bụ ndị Igbo kwesịrị na-exhibit godu natural love for ourselves. Before anyị ebido cover anyị bụ Christians, anyị bụ pagans. Abịa na nreba anyị ndị na-eme ọdịnala na-eje ụka. Abịa na nreba anyị ndị na-eje ụka na-eme ọdịnala. No discrimination maka nrube isi Igbo. Mbọsị ndị ọdịnala ya eme iheba, ndị ụka acha alụba. Mbọsị ndị ụka ya eme iheba, ndị ọdịnala acha alụba. And ịbịakwa ebe ndị ọdịnala na-eme ihe, you find out nọ ndị a na-ejekwa ụka Jude. Ịbịakwa ebe ndị ụka na-eme ihe, find out nọ ndị a na-afụkwa na ọdịnala na-emekwe na-ejekwe data ụka. Etu a ka anyị si ebi na nreba anyị. Ebuka Obi asị m na ọ bụrụ na Chukwu kpọrọ ọkpụkpọ oku na ọ ya edulide iruo na njedebe. Echiche mmadụ na ya ada ya bụ n'efu. Jisi ike na-eme ihe anyị na-eme.
Nobody can bring you down as long as God lives.